Ankanachi Orosete bụ Anambra bụ ọkammụta Chukwuma Soludo ekwugo n'ọchịchị ya ga-aga n'ihu n'ịgbado ụkwụ nakwazi ịkwado agụmagụ sayensị nka na ụzụ na ihe ndị nke na-ewebata site n'echiche nkọ n'ọnọdụ ka steeti a wee bụrụ nke agbanwere n'ime ịbụ ọdọ ebe anyanụ ihe ndị nke achọpụtara ewepụtara ọkwụrụ site na agbammbọ ga na-achị n'ebe ọ mepụtara imepụta ngwaahịa ezumike yana ịkpa ndị mmadụ obi ụtọ n'ime mpaghara West Africa. Gọvanọ Soludo bụ nke kwupụtara nke a n'ọgbakọ mba ụwa nke anọ bụ nke achịkọbara maka ngalaba sayensị nka na ụzụ na ihe ndị nke wepụtara n'ọnọdụ yanakwazi ndị nke na-akwụ maka azụmahịa nke achịkọbara site n'aka ụlọ akwụkwọ Chukwuemeka Odimegwu Ojukwu University ngalaba Physical Sciences na njikọrịta aka yana ụlọ ọrụ ministri steeti na-akwụ maka mmanụ petrol nakwazi ihe ndị nke na-enye ego a na-egopụta n'ala. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ ya n'uso. Onye nọchitere ya bụ gọvanọ bụ kọmishọna na-ahụ maka mmanụ nakwa ihe a na-egwupụta n'ala bụ ọkaiwu Anthony Ifeanya kwupụtara na ebumnobi ya n'ime ka steeti a bụrụ ọkacha mma ebe mmadụ ga-ebi bụ nke ga-agbado okwu n'ihe gbasara nka na ụzụ bụ nke o kwupụtara n'ụbọchị okwu mmalite ya dịka gọvanọ. Ọ gboro okwu ka ndị mmadụ na-esonyere atụmatụ nka na ụzụ na nchọpụta na steeti a ọkachasị n'isonyere ụdị usoro nka na ụzụ United States. N'okwu ya ka nwunye aka na-achị Kano steeti ọkammụta Hafsatu Ganduje bụ nke dọkịnta Clement Igbaji nke ngalaba Education Foundation na Federal University Kashere Gombe steeti nọchitere kpọrọ ndị Naijiria na gọọmenti dị iche iche ka ha banye n'inwe ma buru ụzọ na nchọpụta nakwa nka na ụzụ. N'ozi ya ka kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Ngozi Chuma Ude nke ọ bụ Maazị Chike Chiekwe bụ Principal Technical Instructor na ya bụ ministri nọchitere o kwuru na ya bụ ọgbakọ dị oke mkpa na mmepe ala Nigeria. N'ozi ya nọ n'isi ya bụ mmemme bụ ọkammụta Anthony Ikefuna ma bụrụ nke ọkammụta Moses Chendu nọchitere kọwara na nka na ụzụ na nchọpụta bụ ihe na-akwalite mmepe n'obodo ọbụla. Onye chịkọbara ya bụ mmemme ma bụrụkwa Dean Faculty Physical Sciences na ya bụ mahadum kammụta Kingsley Nwaọzọ mere ka amata na achịkọbara ya bụ mmemme n'iji kwanyite steeti a nakwa ya bụ mahadum site na Industrial Research nakwa Innovative Endowment Fund. Onye bụ Chairman Local Organizing Committee nakwa Deputy Vice Chancellor Academic nke ya bụ mahadum ọkammụta Osita Chiayanam ma bụrụkwa onye nọchitere onye isi ya bụ mahadum ọkammụta Greg Nwakobi siri na ya bụ mmemme ga-akwagote ya bụ fakọlti nakwa ya bụ mahadum ma nwee olileanya na nwa mgbe nta na gọvanọ Soludo ga-ewepụta ministri nke bụ sayensị, teknọlọji na innovation. Anọ na ya bụ mmemme wee nye kọmishọna Ifeanya onyinye nkwanye ugwu nakwa onye isi Top Tech Drilling Services Limited Maazị Francis Obinna ebe ụmụ akwụkwọ gosipụtakwara ihe ha chọpụtara ga-akwalite obodo site n'uli. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.